to be before now. What's that gonna? Not to be again. What do I have? No, what is you? My brother can say. Nabuto good. I can have cook. I guess name is Togudi Hano. I know you'll go. You know, but in the express. We need in our boy. A one year Nelival oil. More happy eba. Nelival oil eba. Oh, we me pay me pick up watching. I'm a me. Oh, cheer you go. You know, may meet in and we will call you. No one now. We put cheer on a camel belly. Make it too small. Mommy and I cause it go below. Yeah, you ya, sir. Mapu. Yeah, gongo. Yeah, gongo no yen in gongo and gongo dear. Mota Hanaya now. I'm not doing not only the sharp. Leni Gwenua, Tukuna Nigivo, Kaka. Audio Yagina, Chief and Devo. Good afternoon. For the first time. No, thank God. Chief, we got to go. Bigger. Ha! Mzini ya ine mo gime na. Ya ina ko iri ka chifu ji bia meji. Chief. Miras. Bia la nwa bia ga na mosi bia na anwa be too much. Bia ga ni hem. Ga ni he la. Muye Richard. Ihe kalista nwo hiri. Si anyem paracetamol. Nami ihe. Si anyem paracetamol. Packet abos. Boss ana mge eche. Si anyem paracetamol. Enokwa. Igote ya tiri mi ihe. Boss gaba mi. Oh. Chief Gagima. Bombastic side eye. Criminal offense. Eh? Okay, badaba. Ngobumbiga bagabago. Imwa hanambago nando. No, ask yourself, do you have anything like umbago in your life again? Because in here no mbada, you are going down. Bana Satan down unto you, all power belongs to down. Power gunile down. No weapon. Because in one umbago nando God. Look at you. Lepe mo klobia. Here we go is na copionless. I can name flower eat them. Every day go la makrota horoge. Mero again. Chief, ke kwanu nke mmeketa. Ele hi na eme. O mo bu na efu nwoke na nwaanyị nọ. O no nya na eme ihe ọjọọ. Gịnị ka unu mega? Ọ bụrụ na egwu ka ife anyị na-agba. Hey, N'eluigwe n'elu ụwa o. Chukwu naanị gị bụ ọkaka m. Ọ dịghị onye gị na ya na-achị eze o. Mama, enwedikwa onye ya na ihe ga na-achị eze because ihe ga awọtụrụ ọgbajie. Ihe ga enwedo onye ya na ya nwesiri ike iche eze n'elu ụwa because after your this thing, no other one. Chukwu naanị ịkpa agụ otute n'ọnụ. Mana ukwugo nọ na danger. Reggae na West Colombium ejugu n'ukwu. Eluigwe n'elu ụwa n'ọnụgụ. Chukwu naanị gị bụ ọkaka. Engine oil, Nelival engine oil, give you a ton of good. Ọ dịghị onye gị na ya na-achị eze. Chief, ọ bụrụ na. Iche na mama dị ihe bụ n'obi. Ọ bụrụ na ihe a ka m mere, ọ nsọ ọnụ ka egwu si abụ. Ike dị n'ukwu. Ọ ihe kwesịrị. Mo move kwa na Ọ ga-amụ emove ahụ. Ọ bụ egwu bịara. Ọ ma ihe frog n'ime chaff. Look at the hour of the day. Ka ihe na-aka na watch. Here almost past 2. Every other young boy in this village literally buru. They are in one place or the other now. Doing something so tangible, something so beneficial. Go look what no. Either ni kumwa tata nani, madam ne kumwa. Parish pastor mo demonic pastor go bunya go there very soon. So they can 1 weekend. Na nyere onwe ga aka. Because everyone eba kwa to aka na ega na. You may think I am too talkative. I am too talking. But I am telling you the truth. Your parents, oh yes, they left you when you were small. And nobody is there to advise you.
I have not turned to your parents, and I will continue to advise you on the game. Mo atop the advice you on abaka. Give me mawala manya maga kanti. Muna go wuku. Am I on to your mate get mkoka get a frame ship baka. I'm not any kelly put. Muna go we mbasim ni hopo. Sika you don't see what respect. Mom every time in the muso. If you gafilu. Ana me wo anwole na efum na gafelu be amam ni mu an ebu yale gi yebuche ko gazo your mind m ga hu ga gafe ele onye ga hu onye oshi happy kpo onye oshi ele mgbe mmadụ ga hu onye oshi hu le ga hu onye oshi be happy say you are the ole ka ogboro na nke ito ma magisi somewhere the man survive ya ufu 9 months on the lani wasted 9 months aso ihe nkechi nne gị dị ndụ ana m aga ote weta nkechi ote see and catch any hinge the gaga will rob hagi more nonsense. Tall but nothing. Tall but nothing. Why the more a very good thing. I want somebody, a man and the woman, they mingle together to survive together unto matrimony. Manakaga fele don't be silly. Your own is no longer, it's not bearable. Every minute of the day, there's nothing again. You are good to or used to do. Idiot. Ebiakura nga iwuru nwa na-eko nwa. Nani? Gbasa ka company. Idiot. Ma nke nwa ya no here. Emebe dị mbụ. Bezi na uwe oye. Nwa yi uwe oye ka mbụ ụwa. Ngwa ule ekuru, ekuru ọkụkọ ekuru. Let them plan the food. Left over here, I do the free for. And then we don't need the bed on your own. You can only a paper sack or some. You could go. I'm going to pick it apart. I'm not go back through motor. You get to be a little money, motor. Idiot.